person, you don't do your own day again. Sorry, sir. Can't you See, I beg. Please, vigilante. Hello. Man like this dog. That's all got him. Strong ass. Yes, sir. Yes, sir. Morga. Morga. Okay, sir. Mama. That's the ladies who's close. Akwa ifuru ife mee na video this nwanne anyị nwoke bụ Harrison Gwamnishu. I think we really need somebody like him. I need somebody like Harrison Gwamnishu na every part of Igbo land. Somebody that can onye the Harrison Gwamnishu. The courage, you know, the courageous enough to face some certain issue. You understand me? And all these policemen, I think we need there are people like that. Now, Anambra State, Imo State, Abia State, Ebonyi State, and Enugu State. Let me tell you something that you don't know. Igbo si na balabala felo ka obula ala ndị kwe n'aka ga nkwa ka obulu mkpari. If you don't know n'ime ofia na terrorize an Igbo, go quote me anywhere. Go and write if I'm not going today down. The time he ga-eji gba ọsọ na-abịa. Mana ma amala mbosi ọrụ. In agreement, is it that no be another South East? Nya South East already peaceful. Mana if you like I na today. You understand me? Mmadụ nwere ka o esi jee ije ofu onye Igbo ibi ebulie gbuo yourself. Do you understand what I'm saying? And amagasi location unu no amala unu na ịdị aware na ebe so gị na ọ na Igbo today na o nwere ndị ma ebe ị nọ. Maka ihe ị na-eme one day ga-eme akọsụlụ gị problem bụ that ị nwere ike attack ya nwanne onye gị na ya na-abọ na alụ the same ọrụ. Ebe a ka casting na-anọ ebido and ka ọ ga-esi wee me no go know. Do you understand what I'm saying? If for this camp unu niile ka unu ha wara eme na happen unless ni nwere ka unu si wee nọrọ n'unu na esekwe ya n'Igbo mana akwa ifuru nke anyị na-afụ today eji maka ya wee bịa na-apụọ kedu afịa bụ ife esinachi nwatakịrị na-agbala onwe ya mbọ. The other day n'Imo State a na-apụrụ Okwuluọla kedu maka ndị agha ada afụ anya. The other day na ọ dị ka na Roma Junction broad daylight abịa na-apụọ mmadụ. Do you understand me? The other day wu na-ekwuru ọbịa abịa na bank. Do you understand what I'm saying? If you ever need to know where I this operation, don't worry yourself. But it's in Chegharia. Do you understand me? Like a map there now, the same challenge in a face as only born Nigeria, Kono, Bonaboni, Bonne face. Whether in Azua, even just organizing in Nigeria, we all of us are just facing the same predicament. Then maybe as on one side, and all those Achika cannot, but woman never not powerful, Monday, she now one of Fatolafia na China. Onwe ko si struggle bi de gote nwa Camry ma obo Corolla oburu nata village bia de tebere ya akwụsị anya bia loja unu nya bia setụrụ unu na na alụ gene echiri aka na korota then ojuzi anu oyala eme ozozi unu abia moburu the person demand about 10 million afia Ijo no nwe how far ihe na-emeketa na Igbo how far ka ọ dị ka ọ ga-arrest je jo ife bidoro bakasị ụmụ buru ndị a na-akpọ chi ejine yotago nwe onye a na-akpọ Sidini nwe onye a na-akpọ Deriko nwe onye a na-akpọ ofe akwụ nwe onye a na-akpọ Evans and so many of them ebe ka fa no today. So kedu ife iji eche that na nke na-emeketa na ị ga-arrest ọ dị ka how long ka ife na today ka ị ga-arrest how long ka ọ dị ka ị ga-emegide no ị mara na ife ị na-emeketa na ọnwụgo dị nso
You understand me? Some of unu nwa na-agba ọsọ today. Mana ụmụ ife na-achọ ịgwa gị, as far as ị commit a crime n'ala Igbo a, wee wepụ blood onye Igbo ibe gị, nwanne ị na-akọrọ ya free, just matter of time. Jee dee ife a m gwara gị. An innocent citizen of an Igbo, you are kind. Obi atọrọ gị kpum. I wee septụpụ ebe gbara ya debe n'ala. O wee sụọ ude, baa alịlị, bee agoni. Blood ya wee tụpam n'Igbo land, n'aja n'Igbo. Iche na ịdị free. You're not free. You're not free. You will never go scot-free. You will never go scot-free. Unu wana agba ọsọ nọ na-agba ọsọ, mana as far as nọ na Nigeria, aka ka eyi aka akpara gị. Wagharịba n'ọfịa. Mgbe wagharịchara, time shall tell. Mana achọrọ m ịgwa gị that na ifuru ka unu hụ wee na-anapụ ụmụ Igbo na ala Igbo today. Time shall come. Mgbe ị ga-ebido ịgba ọsọ, ị yara ama ife na-achụ gị. Bet me.